newspaper ya na-akatọ Peter Obi ebe ọbụla ọ gara podcast ya na-akatọ Peter Obi ịjụ ya Kenneth Okonkwo good morning good morning Mr. Peter Obi everywhere ihe nọ ya n'ọnụ bụ Peter Obi kwuokwa n'okwu sọpọtụ onye na-asọpọtụ kete kpọkpọ mere Peter Obi ji wee sị enough is enough na agbọ na-emeghị ihe o ji bụrụ agbọ ụmụaka ewere ya keriri kenko. What is all this? Uchewo nwaanyị ọma dekwa okwu a nyomachakwa ya anya amakwa m ihe m ji agwa gị enough is enough enwere ike ị ga-emegide m ihe a ruo ebubele ọ dị ego onye nna Igbo ana masị Chineke bịa nyere m aka ọmụma ka iji ụlọ ikpe amaja do you know who I am? Ama m ihe m gbaa akara ekwentị maka ndị ga-enwe mmasị izibata ozi na WhatsApp. Biko Igbo ọma na-ege ntị were akara ekwentị a bụ 07074913438 zibatara anyị ozi na WhatsApp anyị 07074913438. O wee bụrụ ya ma ọ bụ gị gaa na Facebook anyị nọ live na Facebook ga ebe ahụ ga-akiriwe anyị ige anyị ogige ezubeghị no gaa na Facebook ka ị na-ahụ anyị anya iruo na Facebook chọwa Echo FM 100.7 ECHO FM 100.7 ma ọ bụ gị dee naanị Echo FM jiri capital letter dee Echo FM naanị kliki kpam kiriwe anyị kọment ya like ya share kwa ọwụ otu ebe are ike Tinubu Atiku na Obi agbụla ndị ugwu ka otu arịwa kporo bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na kpachapụọra Peter Obi na ndị na-akwado ya anya jiri ọgba aghara hịọtụrụ n'otu Labour Party jemụrụ ihe ka Abure gwara Siriaki Dixon 2027 Peter Obi mepere ọnụ gbam na aha ya na-ada ụda karịa aha Atiku ka Dele Momodu kwuru bụ akụkọ na-ada ebelebe na akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na asị o nweghị mwakpo ọbụla ndị ọkpa egbe banditi maọbụkwanụ ndị Fulani na-achị na ma wakporo otu obodo na steeti Benue na steeti Ebonyi ka ndị uwe ojii kwuru kwụsị ịdị na-akụkọgharị aka isi na emereme nrụrụ aka na ntụliaka elu praịmarị onye isi ala otu pati African Democratic Congress bụ ADC weta ihe mgbaama gosiri na emereme nrụrụ aka na ya bụ ntụliaka elu ka Atiku gbara Babachie Lawal bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Naijiria chewere ihu n'ụzọ dị mma Naijiria na-eme nke ọma ka ọchịchị etiti Naijiria kwuru o nweghị onye ọbụla ga-egbochinwu m ịga ebe ọbụla m chọrọ ịga n'obodo anyị bụ Naijiria ka Gumi kwuru bụ akụkọ na-adaderere m n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Trump esuola aka n'ala dee n'ire imegọrọ dịka mba Iran ji chogbu n'igwe gbatuo ụgbọelu helikọpta mba Amerịka otu nwaanyị ọnwụ na steeti Akwa Ibom ejirila ụzọ aghụghọ rara ọyị ya nwaanyị ratara ya ọyị ya nwoke bụ onye lere nwaanyị a gbuo ozu ya mpọ ma buru akụkụ ahụ ya gari everybody is a suspect. ama mme na-agwọta ikekwe nwaanyị a egburu gbuo ozu ya mpọ ma rie ya ọ bịara bịa saara ọyị ya nwaanyị ahụ na my friend ọ bịara bịa saara ya gịnị ahụ na my friend nke ahụ na ọyị ya nwoke agakpacha nkata ọjọọ chebiri ya ozugbo ọ na-awụcha ọyị ya nwoke ahịgbuo ya were mma pieces ozu ya
gbuo ozu ya mpọmpọmpọmpọ ree ya na pas na apa Igbo menga ka o mere unu ahụ na ihe megenu ndị uwe ojii agazie aka penwụrụ ya penwụrụ ha abụọ uche mana onye nwụrụ anwụ anwụgo anwụgono n'ala dị m ka iyo Trump esuola aka n'ala dee n'ire imegwọrọ dịka mba Iran jichi ogbu n'igwe gbatuo ụgbọelu helikọpta mba Amerịka. Trump sị hụrụ na nke a na onye a na-agba ibi ya na-ete afọ mara na o ji ajọ ọhịa ụgbọ otu a ka ha gakwara le mba Israel otu Iran tatatatatatatata ndị ka ha sịkwa washi ekpuru m ya ekpo ịhụrụ Iran ewu mba hụrụ ịlụ ọgụ n'anya so much love it. ị nwere ike iche na ụka wa abarị Iran ga-alụkatakwa ọgụ a ruo kwa 10 years coming ike agwụbeghị ha. Iran dị ka nwatakịrị ahụ ọ na-abịa ị na-eti ihe ya gbarakwa na-abịa ị na-eti ihe ya gbarakwa na-abịa ị na-eti ihe gị nwa na-eti ihe ike ga-agụ gị. Iran ị nụtụla maka Iran na Iraq? Go and read through ka ị mara ihe a na-agwa gị. Mba o nwere ka ihe ha si adị ị nwere ike iche na ị na-emegbu ha ị na-emegbute ha na ha ga-ekwe iti they will surrender. mmanụ ụgbọala jiri ya ha nge ebe ọha ngere na ọ dị egwu. Nwaanyị ọma ọchịchị etiti Naijiria apụtala gwa anyị na Naijiria chewere ihu n'ụzọ dị mma na Naijiria na-eme nke ọma ihe aka presidency ụlọ ọrụ onye isi ala federal government gwara anyị nwa. Okay. If federal government say so, can you say who are we to? It's okay. Ọ dị egwu mana ala anyị bụ Naijiria chewere ihu n'ụzọ dị mma anyị na-eme nke ọma. Ihe federal government kwuru from the federal government. Gị ma na onwe gị kedu ihe i kwuru? Uche ebe federal government ekwu ka m kwu. Who am I? Uche na onwe gị kwano asị gị kwuo how far? A na-eme nke ọma. Anyị anaghị eme nke ọma. Okay. Anyị anaghị eme nke ọma. Yet. It's all right. Anyị anaghị eme nke ọma ma otu. Okay. No problem. Ka ọ dị Atiku agwala Babachie Lawal na ya kwụsị ịdị na-akụkagharị aka na ọ bụrụ na ọ sị na o mere nrụrụ aka na ntụliaka elu praịmarị onye isi ala otu pati African Democratic Congress bụ ADC ya weta ihe mgbaama gosiri na o mere nrụrụ aka na ya bụ ntụliaka elu ma kwụsị ịdị na-agagharị n'ụlọ mgbasa ozi dịgasị iche iche na-ebugharị ya na-aga na-ekwu na o mere nrụrụ aka na ya weta gịnị evidence ya weta gịnị ihe mgbaama. Uche Egwumisi na enwe onye ga-egbochi ige n'iwu ụlọ chọrọ ịga n'ala anyị. O kwuru ya hoha. Kwuo ya kwuchie ya nga onye ntị ga-anụ ya sị. Isi? Ọ dị egwu. Ka ọ dịkwa Dele Momodu apụtala kwuo na Peter Obi mepere ọnụ gwa ya na aha ya na-ada ụda karịa aha Atiku. Ihe a ka Dele Momodu mere gịnị kwuru ịma na nso a projekti Dele Momodu ji n'aka wo Peter Obi. Na nke ugbu a na nso a ihe Dele Momodu kpụ n'ọnụ agụchala Peter Obi ihe ọbụla ị jụrụ ya Peter Obi ebe ọbụla ọ gara Peter Obi ọ bụ ihe o bugodi n'obi ugbu a maka na anyị bịara na-anụ akụkọ na ọ chọrọ ịbụ osote Atiku Abubakar. Peter Obi ịpụta gwa gị na aha ya na-ada ụda karịa Atiku kedu ka ihe a wee okwu kwesịrị ịgba na headline ihe ọ wee okwu everybody can say it. Thank you. O nwere ike ọkwa nga ha na-atụkwasị okwu ịma ya repịa ga-eburu ya mee ya headline. Ihe ọ wee okwu is nothing. N'uche nke enweghị ihe mkpọrọ ya enweghị ihe mkpọrọ ya onye aha ya na-ada ụda bụ na ọ na-eme gịnị ọ na-ada ụda a na-esiri ya agụgọ. N'ihi ya Dele Momodu biko ị ga-eji nwayọ paịpụ ogene low ị ga-eji nwayọ paịpụ low ama mme na-aghọta ya bụ ihe ebere ya. Ka ọ dị Abure agbala Siriaki Dixon si ya kpachapụra Peter Obi na ndị na-akwado ya anya na ya jiri ọgba aghara hịọtụrụ n'otu Labour Party je mụrụ gịnị ihe na o nwere ka ndụ Peter Obi dị. Kedu ihe mere onye ọwụla ji akpụ Peter Obi n'ọnụ? Peter Obi everywhere, Peter Obi, what is going on? Ka ihe na-eme. Ọ dị egwu. You reach to ask you. O kwesịkwara ka ajụ ajụjụ. Onye ukwu na onye nta. Peter Obi. This morning Ugbara na-emokere post ole. O post ole about Peter Obi. Chineke this early morning ozugbo o tetara ugbo post ole. Peter Obi mekwara ya nka. Peter Obi mere ọ rahụghị ụra ọfụma. Claro, Peter Obi mere igbe ahụ erighị gị aka.
Peter Obi mere Peter Obi ga-eme m ga-eji adọkpụrụ ga-aga ụlọikpe. no problem now. Peter Obi ga-emekwanụ m ga-eji azara ọnụ m. Okay. Yes. Enough. Gị na-akọ ihe ị na-akọ. Ọ dị ego. na-agakwa ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga maka na ma elu ma ala ka ọrụ ikpu ka ọrụ ibe ọnụ emekata n'ụwa azụ ike ma ọ na-atachaghị ihe ọkpụ anaghịkwa na-edosa ikwu otu ebe a zatacha ezi n'ihi ya ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Daily Post akwụkwọ de gezie ntị. Ọ bụ eziokwu na gọvanọ steeti Kano bụ Abba Yusuf mejọrọ m mana ọ bịakute m rịọ m mgbaghara aga m agbaghara ya ka Kpamkpaso kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC na otu jikọtara ndị na-azụ ahịa n'ala anyị bụ TUC apụtala mee ka ọha na eze mara na ọ bụ n'ọnwa Julaị na-abịa abịa ka ha ga-amalite ịgbagharị maka ụgwọ ọnwa opekata mpe ọhụrụ new minimum wage a ga-akwụ ndị ọrụ ala anyị. Onye na-achọ iji okoloto otu pati NDC azọ ọkwa zitere m akwụkwọ resipt Peter Obi ji mee nrụrụ aka ka Kenneth Okonkwo kwuru. Enweghị nchekwa na ihe isi ike nwere ike ịbụ ihe ga-egbochi Tinubu inweta mmeri ichi nke ugbo abụọ ka onye bụbu onye minista na-ahụ maka ndị ntorobịa na egwuregwu bụ Solomon Dalong kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Kpamkpaso anaghị anọ na pati ọ na-abụghị Nnamọha ka onye bụbu onye enyemaka Buhari bụ Bashir Ahmad kwuru. A kara ire 1 lita mmanụ ụgbọala n'ala anyị n'ọnụ ego ₦6,000 bụ 6,000 naira maka 1 lita ma ọ bụrụ na o nweghị ihe dịka ụlọ ọrụ Dangote bụ ebe a na-esipụta mmanụ ụgbọala ka otu jikọtara ndị na-ere mmanụ ụgbọala n'ala anyị bụ Ipman kwuru. Pasentị 80 80% bụ ihe ndị onye isi ala Tinubu rụtọpụrụ n'ọchịchị ya bụ ọchịchị pụrụ apụ malitere ya ka Wike kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na agba nke mbụ nke ụmụafọ Naịjirịa a ga-esi na mba South Africa ebulọta n'ala anyị ga-awụcha n'ala anyị n'ụbọchị echi na-abịa abịa bụ Tọzde ka ọchịchị etiti Naịjirịa kwuru. Ndị oyi ọha egwu terọrist agbala obodo ndị enwere na steeti Naija na ha butere ha ngwa nri na ọtụtụ ihe ndị ọzọ maọbụ ha awakpo ha bụ akụkọ na-ada azịgbakpa n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ọkpa egbe bandit atọrọla mmadụ 6 n'otu obodo na steeti Kwara. Ọ bụ Peter Obi mere eji n'ụwa aha otu Labour Party ka abụrụ eji ọnụ ya kwuo bụ akụkọ na-ada oke na n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Kpamkpaso ka na-etinyekwa ọnụ n'okwu gbasatara anyị na-agbanyeghị na o sila n'otu pati anyị pụọ ka otu pati NNPP kwuru. Abụrụ ịgbalịa na nke ikwuru kemgbe ikwere hụrụ ka ugbu aga m ewe ya ọ bụ Peter Obi mere eji n'ụwa ahụ otu Labour Party ukwu o kwuru ọ kwụ ọtọ ka pensụl eziokwu dị na nka ịgbalịala abụrụ o wee bụrụ ya nwaanyị ọma. Ebe bandit atọrọla mmadụ 6 n'otu obodo na steeti Kwara again o mere eme ka ọ dịkwa ndị oyi ọha egwu terrorist agwala obodo ndị enwere na steeti Niger na ha chaa akpụ
ha chọọ osikapa ịnụkwa ha chọọ abacha agbọrọ agbọ ha chọọ different kinds of foods ụdịrị nri dị iche iche butere ha ma ọ na-abụghị ya na ha ga-awakpo ha Jizọs onye nnazi ịnụkwa onye agbala yes ama m na-aghọta na ha chọọ ụdịrị nri dị iche iche akpụ o shawama o ọkpa enugbu o ọna o ji eghere eghe o abacha name them plantain ji agwọrọ agwọ ihe ndị a niile thank you nke ahụ ga-anọ n'elu they should package it very well butere ha ma ọ na-abụghị ya na ha ga-awakpo ha Uche, we don't reach her like this. Enwere ike iche na ụka wa abalị. No, they are being serious. Enwere ike iche na ụka nke na ndị ọ na-eme ihe ndị mara gburugburu. Enwere ike iche na ụka wa abalị. A strike aha. Wow. A strike aha. Ama m na-aghọta. Ọ bụ oge anyị hụtara onwe anyị n'obodo anyị abụghị Nigeria. And we are comfortable. And we are comfortable. With it. Onye kwuo asị ya kpugbuo onwe ya. Onye kwuo asị ya kpugbuo onwe ya. Ọtụtụ obodo dịkwa no security. Okay. Ọtụtụ obodo dị no security. Maka na ihe ndị dị otu a ga-eme ebe a na-enweghị security. Echeghị m na-enwe security. Ndị ọkpa egbe bandit a ga-enwe the guts. Ibi iwu na egwu. Ga-enwe the moral. Ịbịa magide obodo. Si ha biko kene ndono biko ama m na-agwata magide obodo si ha bunye ha nri gbarụọra na anyị dị nri agbarụọra binye anyị maọbụ ha awakpo ha. Oh my God. O nwekwara akụkọ anyị nụrụ kedu ebe nke ahụ ama m Kaduna ka ọ wee bee asị ndị okenye obodo bịara gakwuru nne na nna onye ọkpa egbe bandit ama n'obodo ha like ama the parents ndị okenye obodo ezukọ gakwuru nne na nna ha na-ahọrọ ha ekpe biko gwa nwa gị gbanụ diọkpara ọnụ si ya tọhapụ ndị anyị o ji eji a na-ebe ege ya diọkpara ya asịzie ha bịa na o nwere ebe ọ kpọrọ ha si ha bịa ha abịazie ya tọrọpụ ndị ị hụrụ Naijiria ichenye anya na newspaper anya mmiri ga-agba gị eziokwu ịbanye social media anya mmiri ga-agba gị ị na-ebe ha akwa na ihe ndị na-ezeleta isi ama m na-aghọta ebe ọ bụ oge anyị hụtara onwe anyị n'obodo anyị abụghị Naijiria mana Chineke mere anyị ebere ma rịa anyị nyere anyị aka ike agwụla otu jikọtara ndị na-ere mmanụ ụgbọala n'ala anyị bụ Ipman apụtala kwuo na akara ire otu lita mmanụ ụgbọala n'ala anyị n'ọnụ ego N6,000 bụ 6,000 naira ma ọ bụrụ na o nweghị ihe dịka ụlọ ọrụ Dangote bụ ebe a na-esipụta mmanụ ụgbọala na ụlọ ọrụ Dangote medere ka ejidere ya 1,4,1,340 anyị na-ebekwa na ọ dị ọnụ uche chekike asị na Dangote apụtahụ 6,000 naira otu lita. Ajụjụ ị ga-ajụ onwe gị wee bụrụ Dangote an individual nwere refinery federal government ọchịchị etiti Nigeria a whole federal enweghị refinery na-arụ ọrụ ịma na o kwesịrị na-agbụkwasị otu mana uche mmadụ ga-eme ya ama m na-aghọta mmadụ ga-eme ya ama m kedu ihe mere refineries ndị nwere n'ala anyị anaghị arụ ọrụ dịka o kwesịrị a na-egwupụta mmanụ n'ala anyị mana egwupụta ya abụrụ ya gawa obodo oyibo gaa mba ofesi ga refine ya bulọta ha kedu amamihe dị na ya bụ ihe ọ dị ego ka ọ dịla anyị la akpụkpọ akụkọ Punch gezie ntị achọtala otu nwaanyị ọnwụ mere onwe ya ka onye atọrọla atọrọ n'otu ụlọ oriri na nkwari ọnwụ dị na steeti Delta bụ ebe ya na ọyị ya nwoke nọ na-ekpori ndụ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mgbawa batrị ekwentị gbawara esunye n'otu ụlọ ọrụ ọkụ na steeti Ọyọ. Peter Obi akụsuola Tinubu n'ihi ụgbọala anyị bụ Naijiria ji ha ka gịnị ebe ọ gara n'ihu kwuo na narịtarị naira abụọ 200 trillion naira ala anyị gbazirila bụ nke ha gbazirila na-emeghị ka ndị Naijiria mara ji nke gara n'ubi na nke gara n'ọba. Gọọmenti steeti Abịa adọọla ọha na eze aka na ntị gbasara akụkọ a na-ebugharị n'ọdọ nzirịta ozi soshal midia na gọvanọ steeti Abịa bụ Alex Oti
na-ekesara ndị mmadụ 65,000 naira dịka ego saraka maka mmemme birthday o mere. Ndị bi na steeti Ọyọ ebidola na-agụ egwu na-eti Jagaban 2027 Jagaban 2027 dịka enyechara ha otu akpa nri semovita. Mmiri na-ama ohu ya na-ama onye kpọ ya. Otu ahụ unu ga-esi survive. I will survive. Unu to okwute m ata. Thank you. Unu to okwute m ata rock. Uche, otu akpa gịnị semovita ka enyere gị. Okay, no problem. No problem. Ana Jagaban. Uche, no problem. Otu gị hụ nchọnchọ ihe ọwụ. Otu kọpụ semovita nọ ya n'ime. No problem. Can you imagine? Unu to okwute na this country uche na ata rock. Okay. Unu to okwute survive o ma ata rock survive o. Okay. Ama me na wata ebe anyị na-aga. No problem. Go the ogene. No problem. I'm ata achịcha. I will eat achịcha. Kedu ebe ị hụrụ achịcha? Achịcha. Onye aga m ata rock. Achịcha ka m ga-ata. Ka ọ dị Igbo bụrụ nze ma ọzọ nọrọ ebe ahụ agagharị ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anyị eleba ya anya bụ ndokpuru a Peter Obi dokpuru Kenneth Okonkwo ụlọikpe na-achọ ka ọ kpụọ ya ijeri naira 5 bụ 5 billion naira maka ibo ya ebubo na ọ narala ndị otu pati NDC nwere mmasị ịzụ ọkwa ụlọ nnọchite anya alaanyi ego aka azụ nde naira 10 bụ 10 million naira n'otu. Anyị wee na-ajụ gị sị Peter Obi dokpuru Kenneth Okonkwo ụlọikpe ọ dabara adaba. Kedu ụdị ihe Peter Obi mere Kenneth Okonkwo ji wee kpọọ ya ụgbọ nkịta kpọrọ ebi? Ya bụrụ na ị nwere ọsịsa soro ibe gị gaa na Facebook anyị, gakwa na WhatsApp anyị zibatara anyị ozi ya bụrụ ma anyị lọghachie. Ebelebe egbukwuo n'elu ebelebe. Echo FM. Biko, kere na ọkwa dị oke n'oge gara aga otu n'ime ụmụ anyị nwetara ihe nrita nde naira 25 n'ọnwa Maachị gara aga nke afọ anyị nọ n'ime ya, tinyekwara ndị ọzọ nwetara ihe nrite otu nde naira iche n'otu ọnwa Maachị ahụ nke afọ anyị nọ n'ime ya. Ị nwekwara ike isonyekwa na ndị ga-enweta ihe nrite na nke ugbu a. Ihe nrite nke mbụ nde naira 50 ya bụ 50 million naira. Ihe nrite nke abụọ nde naira 25 ya bụ 25 million naira. Ihe nrite nke atọ ya bụ otu nde naira maka mmadụ 25. Na nchịkọta ihe nrite kwa ọnwa bụ 100 nde naira. Lee etu ị ga-esi sonye na ya bụ ihe omume. Zụta akpa osikapa mango 5 kg, mepee ya, kpọpụta akwụkwọ dị n'ime ya, hụta nọmba nke ọnụọgụgụ ya dị 12 bụ 12 digit nọmba ma ziga ya na nọmba WhatsApp dị na kaadị ahụ. Ozugbo aha ga-abanyela. Atụfukwala oge ọbụla maka nwekwara ike ịbụ mango milionia ọzọ anyị nwere. Ma ọ bụghị mango rice, ọ bụghị ihe ọzọ. Mango rice, chie jollof, chie mango rice. Daalụ maka ige ntị. Summertime in Abuja. Looking for where to buy any kind of solar and electrical materials? See Divine Answer International Company Limited Owerri is here for you. We have all types of electrical materials like armored cable, aluminium conductor, TRS and XLPE cable, single and flexible cable, twin cable, all kinds of solar cable, solar rechargeable fan, solar water pump, solar panels and batteries, domestic and industrial solar street lights, sockets and switches, distribution boards, electrical bladers, flood lights, knife switches, and many more. Visit us at number 69 Christchurch Road by Wedre Road, Owerri. For more inquiry, please call 0816 861 Admission. Keystone British Montessori School, behind ShopRite, Ebu Road, Owerri, offers the following service: full boarding system for primary boys and girls, full day school for crèche, nursery, primary and secondary. We provide boarding services for children from 2 household families. We ensure practical Christian conduct, which helps groom your Nigerian and international children, including traumatized children, slow learners, and antisocial children. We prioritize key acquisitions for autistic boys and girls. Every staff of Keystone British School has first-class knowledge in academics, morals, spirituality,
security, ICT, as well as cultural and vocational development. Keystone British Co. has zero tolerance for cultism and exam malpractice. To enhance our academic standard, we are an internationally affiliated Montessori school with associate partners with a university overseas. We offer our students access to Papillo Football Academy for professional training and development. For more inquiries, please call 080-3220-0728. 080-3220-0728. Please visit our website www.keystonebritish.org. Thank you for listening. It's like a symphony. When your heart needs care, We are here. So what always else are you sincere, looking for? healing We have all the hands, shows and compassion, programs to true, keep you entertained dedicated and care informed just as you for navigate you. your day. Saint Aloysius, Keep your radio we dial stand locked by on you, Echo FM your health, your life. 100.7. Day and night. Don't touch your radio strong dial. and true. Saint Aloysius, caring for you. Because every life matters and every heartbeat counts. Saint Aloysius Hospital is located at Umudike Egbema along Asai Road, off Etekuru Roundabout, Ohaji Egbema Local Government Area, Imo State. We specialize in obstetrics and gynecology, internal medicine, general surgery, ophthalmology, orthopedic surgery, urology, laboratory services, and dialysis. Contact us today on 0906 468 7358 0906 468 7358. Saint Aloysius, we care, but God heals. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7.
So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and asịkata nwa m amụ na nwa m amụ na nwa m amụ n'otu ụbọchị asị nwa m ị na-aṅụ ma egene nwụọ ama m na-aghọta agbọ na-eme ya ihe o ji wee bụrụ agbọ ụmụaka ga-eji ya ke nkọ na-aghọta ebe anyị na-aga agbọ na-eme ya ihe o ji bụrụ agbọ gị hụ ụmụaka eji ya ma egene ke nkọ na-aghọta ya bụ ihe n'ụtụtụ a dịka anyị si wee gwa gị na mbụ anyị ga-eleba ya anya bụ Ndokpuru Peter Obi dokpuru Kenneth Okonkwo ga ụlọikpe na-achọ ka a kpụọ ya ijeri naira 5 bụ 5 billion naira maka ebubo Kenneth Okonkwo boro ya na ọ narala ndị otu pati MDC nwere mmasi ịzọ ọkwa ụlọ nnọchite anya alaanyi ịga aka azụ nde naira 10 million naira n'otu n'otu. Ihe a ka Kenneth Okonkwo gara n'ụlọ mgbasa ozi ihe onyonyo TV gakpuo bo ya ebubo. Ihe a ka o boro Peter Obi na gịnị ebubo. Akwa ị na-aghọta ndị ọkaikpe Peter Obi asị no, enough is enough. Anyị ha gị ị hụrụ n'ụzọ ị na-eje ị ga-ele nna anyị okwute ya pọtụ n'ihu mmeta aha ya ikekwe ndị na-amaghị nwere ike ịsị otu anyị gbara nkịtị na ọ gbara nkịtị ekpela na mgbe e boro gị ebubo a gịnị mere ịma ebo mmadụ ebubo ma ịgba nkịtị ọ na-egosi na ihe ahụ gwara gị wee eziokwu. E boro gị ebubo gị gba nkịtị fodu aka si ha ma ndị mmadụ mana ọwa asị gị fodu aka onweghị ihe i mere about it. People ga-ekwusi well mgbe a boro gị ebubo a gịnị ka i mere nwaanyị ọma. Kenneth Okonkwo sịkwa ndị gbara ya detinye eziterela ihe mgba na-enyere ya receipt ahụ ka ọ ga-eweta n'ụlọ ikpe. Ama m na-aghọta achọpụtazie na Peter Obi nara ego aka azụ ihe ọbụla a na-eme onye na-aka azụ si mee ya
ma na-esochi ihe a ya bụrụ na ọwa ịta n'ishi imeji Peter Obi si gị kwụọ 5 billion naira 5 naira amapụkwala na ya maka na ọ naghị adị mma mmadụ imeta aha mmadụ ibe ya gị were pọtị lee imeji your fellow human your fellow mmadụ were pọtị tee ya n'ihu maka na ị chọrọ ịzụ onye ọma ọ naghị adịcha mma na-aghọta ya bụ ihe ike agwụla anyị wee na-ajụ gị si gezie ntị Peter Obi dọkpụrụ Kenneth Okonkwo gaa ụlọ ikpe ọ dabara adaba kedu ụdị ihe Peter Obi mere Kenneth Okonkwo ji wee kpọ ya ụgbọ nkịta kpọrọ ebi ya bụrụ na ị nwere ọsịsa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwa 0707-454-1014 0707-454-1014 maọbụ gị soro ibe gị gaa na Facebook ọ gwụchala naanị gị bụ onye na-anọghị na Facebook n'ụtụtụ agawa iruo na Facebook chọwa Echo FM 100.7 klikie zibatara anyị ozi like kwa masha ya ọ dị oke mkpa ịbọọlachi Uchenna Pere bụ ọnụ ọha ụtụtụ ọma nwa gara ma ya zuziri nke ọma ndewo nwade Mike ele oche dịkwa adị m mma Uche enyela gị new name ịbọọlachi ele oche dị lewenụ m kpamri nwa dị gị ga-emecha butere gị igwe ahụ nọ na nwade Mike okay n'oge butere gị ya nsogbu adị ọ bụ praise God esi m dọbụla ka kpọbata Uchele ị ma na ihe ndị emebi aha mmadụ wu obere ihe ịma asị achọrọ igbu nwa nkịta chọọ okwu ahụ akpọọ ya andị the whole Nigeria marala onye Peter Obi ewo Kenneth Okonkwo ịpụta ya na-ekwu ụdịrị ihe ndị a my dear brother n'anya m o ziri ezi ka Peter Obi kpọpụ ya n'ụlọ ikpe gagazara ọnụ ya because onye a na-elekwasị anya ịga napụta ala anyị ya wụrụ na ọgba nkịtị ihe dị ya na-aga ọ ga-emezi inyowe onye a ọ ga-ajọ njọ karịa ndị nke ọzọ anyị siri na ha anaghị emete ya so mụ na-asọpọtụ ote ya kpọrọ ya gaa ụlọ ikpe ka Kenneth Okonkwo wepụta ihe ngosiri na ihe ọ na-ekwu uwe eziokwu but ya wụrụ na enyocha ya wụrụ n'aka Peter Obi dị ọcha biko Kenneth Okonkwo wụdị naanị 5 billion ọ kwesịrị ka a tụọ ya mkpọrọ onye ha wụrụ ezigbo mmadụ nye nwanne ya because ahụ mụ na reason ị ga-eji pụta Peter Obi si Peter Obi gịnị ka dis Peter Obi mere gị my dear brother napụ ihe mere ndị Igbo ọ dị ka na-anapụ anyị right anyị ya gazie aka ụkwa praise God ndewo ya gaziere gị nọ praise God ịbọọlachi ezigbo mmadụ ihe na-adụ ụda n'igwe okwu nwa na ya eze na-ata njaba ọmịnụ onogwu na redio ndewo Lara Wakacha ụmụdụmara ụlọ mmanwụ makwara go uche ka na-ebekwa mkpa igwe lewenụ a na-ebu igwe ahụ abịa na eko ịma gbara gị trọs gbara igwe ahụ abịa na eko n'echi uche na ndekwara gị nọ abụ nwa ala ya eze na-ata njaba gana ntị aha ya Kenneth Okonkwo ma ihe ga-eme Kenneth Okonkwo ụwa ị na-elu ihe site tọọ na hapụziri ihe ime ihe ga-akpazi okwu ndọrọndọrọ ọchịchị ya abịakwa mgbakwa na ọnwa onye ọkaikpe mana m na-agba Kenneth Okonkwo onye jiri ọnụ ụra nwe nne ya ego ole ka o ji agbata ya Kenneth Okonkwo biko ọnwụ na ị chere na onwe onye ị na-akwado na enwere ihe ị na-anata onye ahụ uche gị jiri ebe onye ahụ nọ ọ bụrụ enwere ihe ị na-ana ya ejila nwanne gị agbaso ahịa Peter Obi akpaziri ya ka ọ kpọrọ ya gaa ụlọ ikpe ka ọ bịa kọwara ya ebe ọ nọ na ndị mmadụ ego aka azụ ka a wee mee ntuli aka ọ bụ na ihe dị otu ahụ dị mana Peter Obi onye a na-ele anya n'ihi na onye na-ekiri ekiri adịghị ikpe oke ọ na Peter Obi n'ihe dị otu ahụ ọ mere ihe ọjọọ n'ihi na ọ na-egosi anyị na ọ ya wụ olileanya ndị Naijiria nwere ma ọ bụ na nwekwana ihe dị otu ahụ ọwụ sọsọ nde naira 5 ka a ga-akwụ Kenneth Okonkwo ga-aga mkpọrọ ma jikwa ntaramahụhụ ọzọ dị n'ime ka ndị ọzọ dịkwa mere ihe imeta aha mmadụ adịghị mma udo dịrị na-ata njaba ndewo ya gazie nwa na ya eze na-ata njaba ịbọọlachi ụtụtụ ọma uche kleba nọrọ ana m ekele ndewo
the Conkinsle Luchie, okay, Wafuro, Owure West, City of Progress, I'm not reaching up one. Ihe anyị ga-achọpụ awụ ezi aha ka ego ezi aha mara mma River Niger anụghị anụ briji ncha dị aha ya River Niger ndị ụfọdụ decha rụchara ihe na kọmpanị ma aha ha ede aha ha na ihe ahụ ka ego sitere n'aka ha rịọcha ihe a Peter Obi na Chinedu ahụ ya kwa ihe ndị Igbo niile na-ebe akwa ka ha nwee ekwen prezidenti a ya wụrụkwa otu nwaafọ Igbo Kenneth ụzakwara ahụ onye Igbo ga-ili aja na garị ihe o megharị hụ mma achọpụ ya n'eziokwu na ọwụ ihe o mere ọwụ naanị 5 billion naira ka ọ ga-akwụ ọ ga-apụgharị arịrịọ na telivishọn ma na newspaper ma ihe niile ya godi mkpọrọ ọnwa abụọ ya gaa ya mara ndị ọzọ eji mụrụ akọ ya gajiri ndị Conkinsle Eluchie ndewo ndị Conkinsle Eluchie ya bụ chere obi gị adaala ụda na Facebook anyị n'ozi nke a si n'aka Prosper isi eri ya dị na New Owerri zibata ozi gị isi ka isi egbu ndọrọndọrọ ọchịchị ebe a enwechara ka ọ dị n'obiọma dị gị na Peter Obi dọkpụrụ Kenneth Okonkwo megene ụlọikpe anyị ahụ na nke gị na ụtụtụ a elu ma Delight ọsọ ụtụtụ ọma Ọgụuche na Clara na o chere na ntụpụ ụkwụ a Peter Obi tụpụrụ ịdọkpụrụ Kenneth Okonkwo ụlọikpe na ọ daba ya adaba na nke a ga-abịa lee ọchịchị ọ na-achọ iwe onye isi ala mebie ya wụọ ya n'ala na Kenneth Okonkwo na-achọ ka ọ divert attention ya ọkwa ị na-agwata ọsọ ihe awa opinion ya opinion gị dabara adaba anyị ahụ na nke gị bere chukwu ibe ọsọ ụtụtụ ọma ndị nke m ya gaziere gị nọ bere chukwu ihe mmadụ udo Kenneth so ụtụtụ ọma Nwada Clara nwoke ọcha na Uchenna Clevesi ka ikele anyị Comrade Amadi Osinachi obiọma ọsọ anyị na-eme nke ọma ya gazikwara gị Prince Will Glorious ụtụtụ ọma Uche na Clara ọsị Kenneth Okonkwo na ọ na-atajiere Peter Obi anya ọ ihe ya na ya na-alụ ọ dị egwu Young Bishop ọsọ ụtụtụ ọma my special people isi MCC isi awụrụ gị nwawo Peter Obi ihe ị ga-achọdewo 100 billion n'aka Kenneth Okonkwo ka o nwee ike mụta lesson in a hard way ọ sị na wa anyị ahụ na nke gị n'ụtụtụ a agụọ ha Mishak onye a na-etu eleli ya nwe ite isi Anchor in Junction dị n'obi akpụ ebe ma nke steeti Imo zibata ozi gị ọsọ ụtụtụ ọma ndị nke m na ya bụ ndọkpụrụ Peter Obi dọkpụrụ Kenneth Okonkwo ụlọikpe na nke a bụ ntụpụ ọkpọ n'ụzọ dị mma ọkwa ị na-aghọta na o teela o bidoro na-ekwute aha Peter Obi ka o nwekwana ike ji nke a wee nwee ike mee gịnị mụta ihe na Peter Obi agbalịala site n'ịkpọrọ nwanna ya gaa ya bụ ụlọikpe wee bụrụ ya Emeka Charles ọsọ ụtụtụ ọma ndị nke m na ọ hụrụ anyị n'anya ihe awụ ndọrọndọrọ ọchịchị o wekwu ndọrọndọrọ ọchịchị ya gazie anya ahụ na nke gị MC Baboti isi ọwa elu ụra atọ ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara n'ihe Peter Obi mere dị mma na always step in the right direction ọkwa ị na-aghọta na Kenneth Okonkwo bidoro na-ekwu ihe na-enweghị isi n'ọdụ kwa ụbọchị niile na popularity ahụ ọ na-achọ na ọ ga-edubarịrị ya n'ezigbote nsogbu ezigbote ọyị anyị Daddy Joe si ọgbakụ Daddy Joe gee ntị izibata otu ozi biko kwụsị ịnụ biko eji m n'aka na ị na-ege ntị izibata otu ozi ozuole ịnụ esi anyị na-agụghị nke gị nagide kwụsị ịdị na-ezibata naanị gị 10 naanị gị ọ dịghị mma izibata otu ozi anyị na-ahụ ya anyị na-ahụkwa ya esi ọmanyere gị anyị agụ nke gị osi ọ na-amanyehụ anyị ahakwa ya gụọkwa nke gị na ndị ọzọ Daddy Joe isi ọgbakọ ọ sị Kenneth Okonkwo ya mara na ndọrọndọrọ ọchịchị a na-ekwu ekwu ya na ọ dị iche n'ime ihe ejije movie na ọwa ịbịa na-asụ big grammar na Peter Obi na-aga n'ụlọ mgbasa ozi TV na-ekwu maka nsogbu Naijiria mana Kenneth Okonkwo na ndị otu ya na-aga n'ụlọ mgbasa ozi TV na-ekwu maka Peter Obi na ọ nụrụ na e nwere 24 hours light na Owerri dịka gọvanọ anyị si wee kwuo gọvanọ anyị si anyị na-ejenerate na anyị na-edistribute topic for another day Ibolachi ndewo uche nwa grama ndewo nọ ndewo onye na na-ekwu ịda Ifeanyị okwu JP redio jeneral eshimụmọdụ obogo ha dị na lokal gọọmenti na-akpọ ndewo ngwa ka ngwa na-ekwa achọpụtara na ndị Igbo ụmụ okorobịa Igbo na ụmụaka Igbo na-akparị ndị nna ha kara ndị obodo ndị ọzọ ihe a Kenneth Okonkwo na-eme
onye dị ka Peter Obi ya hụrụ ndị ugwu agaghị eme ya nna ha ya hụrụ ndị ofe mmanụ agaghị eme ya nna ha ọ ka mma amaghị ihe na-eme na enwebeghị nnọọ ndị ụmụ okorobịa ewu ndị ala Igbo inwere ike pụta gwa dịsa Kenneth Okonkwo okwu onye makwana ya na ọ na-eme ihe ejije ochi nga Peter Obi enwe ya aka ya bịa hụzi ya PA ebe ahụ onye na-arịa akwa Peter Obi ụmụ okorobịa ọwa anaghị eje ịntanetị ọ anaghị eje Arise TV jee kwuo okwu about this boy gwa ya okwu ji iwe gwa ya okwu ya kpachara anya ya ibu ugbu a ya ego asep ka ejikwala eme politiks ya ga-apụta na telivishọn redio and everywhere kwuo na ihe ya kwuru na onye ọba anụọla ya onweghị ebe ha ndị Igbo this boy na-eme ndewo aka fara ebe general ndewo ya gaziere gị nọ Ịbọọlachi Uchenna na Clara ụtụtụ ọma ịhụkwa Kenneth Okonkwo betala ibezimeshini mgbede akpọga oke Papa Kenneth Okonkwo the politics awụkwa fim ọwụ ihe ọ na-andị nga ọwụkwa ihe so ya mụrụ akpa na ọ dagara na Peter Obi aspekpe ya mepere nye epre even August achịeri small ebe ọwụ na Fulani azụ ọnya Hausa azụ ọnya ya ịbịazi na akatọ Peter Obi ya ejisie ya ike ya rịọ ego ya rịọ onye dị na-ekwu ihe ya nye ego ya kwụọ the money onye amami judiciary Naijiria awụ ọrụ ihe nna ghọta na judiciary Naijiria echekwu niile ya wụ na enwe judiciary ahụgaghị emega ha ezi tut ebure ahụ zọwuo onwe ha n'ala tatụta onwe onye ahụgaghị anya mama mmadụ ibu na ego Peter Obi tajiri eshi nna osi nne ekwesịrị ime ihe ya mata na ọnwụ ihe rite fim jehati fim n'ime politiks ndewo ya na-ekwu okwu toyomọnụ ka eji ahụrụ ya mụrụ otu o si ekwu okwu oge ọha m n'olu ndewo ya gazie gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke a si n'aka Chijioke Onyenwe Chijioke Onyenwe ọ sị oke Onyenwe ọ ya nọ Chijioke Onyenwe ọ sị Uche na Clara ụtụtụ ọma ọ sị Peter Obi na ya biko lekwasị anya na ndọrọndọrọ ọchịchị ọ na-eme ma hapụ ihe gbasatara chefu ihe gbasatara Kenneth Okonkwo na Kenneth Okonkwo chọrọ ịbịa na merie ya anya na ihe obi n'obi ọ chọrọ ime na ndọrọndọrọ ọchịchị ya ọ sịkwa na o si ụmụ ọfọ ọcha ụmụ dibịa na-ekiri anyị ndewo Onyenwe Chijioke na nke a si n'aka uche ka ọ pụọla na nke a si n'aka enwuru m Henry bụ onye a na-etu double H si egbu ọtụtụ ọma Uchenna na Clara ọ sị ugbu a ka a ghọtara na ịtụ egwu Peter Obi bụ mmalite amamihe ndị ndọrọndọrọ ọchịchị anyị ọ sị ha biko na ndị ndọrọndọrọ ọchịchị anyị ha mee ihe ha kwesịrị ime ị na-aghọta ma hapụ Peter Obi aka ọ sị anyị nwe ụbọchị magburu onwe ndewo Ịbọọlachi dike dị ọra mma ndewo achalugo keke ime adị m mma Ịbọọlachi ndewo dike dị ọra mma dịka m na-ele Clara ọ dị m ka ọ gala bịa Mike ege nke ọ ga-akpọ eje ụlọikpe o nwere otu anyị ya ji elege gị so ị ga-aprịva ya evidence adịghị ama ama biko ihe m chọrọ ikwenye mara na-ekwu maazị Gode Ekechukwu uche o mere nga mmadụ na-erigide ihe onye isi ya mata data erimeghe ihe ya ọ karịala uche Kenneth Okonkwo ma ihe mere na dịka o buru ebubo o tinye ji na agbagoju anya ọnwa onye ọkaiwu dịka ọ sị ya gụrụ okwu ekwenne na ya nwere evidence dịka somebody wepụtara na ya ji risiti ya ihe m na-ayọzi ya jichie risiti ahụ ike n'ihi na ọ bụrụ na ihe ya wuru mmebi aha ka ọ chịrị imebi aha nwanne ya nwoke ọ bụ ihe ọjọọ maka ihe ewu ihe ele manụ na-enwe ihe ọbụla gbasara ya na ikpe ga-eme mana ọ bụrụ na ya onwe ya machara n'ihe ọ dị na igbu okwu achị ma iweta fọji risiti ya onwe kwesịrị ịma ihe ndị ahụ so ihe ejide si na ọwa iwu eche m na Peter Obi ga-ata ya arụ ọ ga-asọ ụbụrụ ya gaziere nnu ndewo ya gaziere gị nọ Kodi Igbo mụrụ nze ma mụ ọzọ tupu anyị apịachie ya n'ụtụtụ a n'ozi nke a si n'aka UG update si na zi ọsọ ụtụtụ ọma Uche na Clara na Kenneth Okonkwo ka na-eche na ọ na-eme ihe nkiri na-ehụtụla onye nwere ogologo ọnụ dịka ya mbụ ọ dị egwe ebero ya ngwa gaa n'ihu nwaanyị ọma na nke a si n'aka ezigbote ọya anyị a oke si ohi zibata ozi ọsọ ụtụtụ ọma Uche na ndokpuru Peter Obi dọkpụrụla Kenneth Okonkwo ụlọ ikpe bịara n'azụ oge anyị enweghị ike ịkparịcha Peter Obi
chee na Ọ sị ị nwere ike ịkparị ya o mana abịala nnọọ mee ya accuse falsely. Bowa ya ebubo ụwa o wee bụrụ ya ka ọ dị ngwanụ nọrọ ebe ahụ agagharị maka na n'oge na-adịghị anya o nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị ejirila ha nwayọọ kpọrọ n'ahịrị ịbịa mee ka ụnụ mara ihe ndị ụnụ ga-ama gbasara ihe mere ha ji wụcha n'ụlọ mgbasa ozi anyị n'ụtụtụ a n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7.
So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7.